n'iwete tupu anyị weta akụkọ ụwa na njedebe geenụ maka ọnwụ mmadụ. Oriaku Matilda Arinze nke ezi ọbụikpe village awa kansụl ime obodo Orumba North ka enigo na mbara be ya. Ọ nwụrụ ka ọ gbachara afọ 84 ma bụrụ nwanne Chief Ambrose egwu ọnwụ, onye ji ego achụ ego ma bụrụkwa onye a maara nke ọma na awa na kansụl ime obodo Orumba. Emmanuel Chigbata jere ebe eniri uzu a ma wetara anyị ozi. Catholic Bishop nke Ekwulọbịa Diocese bụ Peter Cardinal Okpalaeke, onye nọ n'isi emume ụka nke elimozu nke were ọnọdụ na St. Michael's Catholic Parish awa, kwupụtara na ya bụ onye lara mmụọ bụ onye gbanili okwukwe ya n'ime Chineke ma kọwaa na ọ bụ onye fere Chineke n'ime mmụọ na eziokwu, ma nyekwa aka n'ịzụ ndị ga-echi ụkọchukwu, tinyekwara nkwado ya ịfụ na ụka na obodo ya na-aga n'ihu. Ka a kachara ya bụ ụka elimozu, ndị enyi, ikwu na ibe, ndị ọgbọ, ndị ọgọ jekwara na be ya wee tie ya bụ ezinụlọ aka n'obi. Onye na-anọchite ọgbọnta nkwado Orumba South n'ụlọ omeiwu na steeti a, Honorable Ima Nwafọ, ndị bụ ndị isi ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba North na South, Sir Ogochukwu Ekwueme nakwa Prince Neville Uchendu, sịrị na ha bịara ka ha tie enyi ha aka n'obi bụ Chief egwu ọnwụ ma kpọkwee ya bụ ezinụlọ ka ha ghara ibe akwa dịka ndị na-enwezi olileanya, maka na ọnwụ bụ ihe a na-apụghị zere zere. N'otu aka ahụ ka osote onye isi ọhaneze ndị Igbo gbaa gburugburu Chief Damian Okeke Ogene, onye isi Chukwuemeka Odumegojukwu University Teaching Hospital, Ọka Dọkịnta Josephat Akabike, onye jibugoro ọkwa onye isi okpuru ọchịchị Old Orumba North na South Chief Ben Oranwusi, nakwa otu onye zọburu ọkwa Orumba North and South Federal Constituency Sir Eric Eze, yọrọ ya bụ ezinụlọ ka ha sonyere ezigbo nzọụkwụ nke ya bụ Oriaku lara mmụọ yana ka ha na-adị n'udo. Na nzaghachi, Chief egwu ọnwụ sịrị na nwanne nna ya nke nwaanyị ahụ lara mmụọ bụ onye gbatara ya ọsọ enyemaka n'oge ọ nọ n'ihe mgbu, ọkachasị oge nna ya nwụrụ mgbe ọ dị afọ 9, ma kọwaa na mgbe ahụ na nne ya bụ nke ara na-adịghị. Ọ kọwakwara na ya bụ onye lara mmụọ bụ onye nke ọ fụrụ n'anya nke ukwuu, ya kpatara o jiri wee mee ka emume nke elimozu ya bụrụ nke chapụrụ achapụ. Diọkpala nke ya bụ onye lara mmụọ, Maazị John Arinze, nakwa nwa ya Maazị Chinelu Melo kọwara nne ya nakwa nne ya dịka onye ha fụrụ n'anya. Ndị ọzọ bịakwara ya bụ mmemme gụnyere ndị ụkọchukwu, ndị ọrụ gọọmenti, ndị eze ọdịnala, onye isi All Progressives Grand Alliance na steeti a Sir Norbert Obi, nakwa nwunye osote aka chibugoro ala Nigeria Oriaku Ifeoma Ekwueme, tinyere ndị ọzọ. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.